jiri nwayọọ chụwa ego ya dị na ọsịsọ jiri nwayọọ chụwa ego na Chibola bụ ga-egwugo nkwọ onye ọbụla chi egburu na ọ ga-abụ milonia ga-abụlili milonia chụba aja sụọ ụzọ gị ka ụzọ gị yala ọya Igbo bụrụ nze mmụọ ọzọ ọkwa ochie dike bụ aka wee jee ọgụ na mba dị anya tụrụ ugo wee nọta obodo na-ajụ ebe o ji enata ike ya ka ọ na wee gwuo obodo n'eziokwu eziokwu na iji ụwa ochi na-edu na Amarachukwu karịrị ọgwụ na mbido ọnwa ọfụ nwa ya amịla anyị mkpụrụ ngwụchi ya amịgbula anyị mkpụrụ iyi ike ama mmekwa anyị ọnwa ma nzukọ anyị maka na ndị nwụrụ ụnyaa chee na ha ya afụta ndị nwụkwara last month chee na ha ya afụ this month anyị afụ ngwụcha ọnwa amafụrụ ya na-eje sọbalala na-azụ nwa nne m batala anyị ọsọ enyemaka anya yala igwe ọ nwere ebe ọzọ na-ene okulili nne lele nna enwere onye ọzọ ọ ji alị ya azụ ya nne m oti nwata a na-etere nwata n'ihu